Akwụkwọ nke Ndị Ikpe isi nke 5. Debọra na Barak nwa Abinoam wee bụọ abụ n'ụbọchị ahụ, sị, N'ihi na ndị ndu na-edu edu n'Izrel, n'ihi na ndị Izrel were afọ ofufo nye onwe ha, gọzienụ Jehova. Nụrụnụ, ndị eze, ṅaanụ ntị, ndị isi. Mụ onwe m ga-abụku Jehova abụ, ọbụla mụ onwe m, m ga-abụku Jehova bụ Chineke nke Izrel abụ ọma. Jehova, mgbe i siri na Sia pụta, mgbe i siri n'ọhịa Edọm zọọ ije, ala mara jijiji, eluigwe bukwara mmiri, igwe ojii niile nke gbara ọchịchịrị bukwara mmiri. Ugwu niile rụdara dịka mmiri n'ihu Jehova, ọbụla Saịnaị ahụ n'ihu Jehova bụ Chineke nke Izrel. N'ụbọchị Shamga nwa Anat, n'ụbọchị Jael, okporo ụzọ niile ghara ịdị, ndị na-eje ije n'ụzọ wee jee n'okpuru ụzọ gbagọrọ agbagọ. Obodo nta wee ghara ịdị n'Izrel, ha wee ghara ịdị, ruo mgbe mụ bụ Debọra biliri, ruo mgbe mụ bụ nne n'Izrel biliri. Ha họpụtara chi ọhụrụ dị iche iche. Mgbe ahụ, agha dị n'ọnụ ụzọ ámá niile. A hụrụ ọta ma ọ bụ ube n'etiti ọgụ nnu mmadụ ụzọ ise n'Izrel. Obi m dị n'ebe onye ụkpụrụ nke Izrel nọ, ndị na-ewere afọ ofufo nye onwe ha n'etiti ndị Izrel, gọzienụ Jehova. Unu ndị ịnyịnya ibu ọcha na-ebu, ndị na-anọkwasị n'uwe mwụda, unu na ndị na-eje ije n'ụzọ, tụgharịanụ uche n'ebe dịpụrụ anya n'olu ndị ụta, n'etiti ebe isere mmiri, n'ebe akụ ka ha ga-akọ akụkọ ezi omume niile nke Jehova bụ onye ezi omume niile o mere obodo nta ya n'Izrel. Mgbe ahụ, ndị Jehova rịdara ruo ọnụ ụzọ ámá niile. Teta, teta, Debọra, teta! Teta, kwuo okwu abụ! Bilie, Berak, dọta ụsụ ndị dọtara n'agha n'agha, gị nwa Abinoam. Mgbe ahụ, ndị fọdụrụ n'ime ndị dị ike nke ukwuu bụ ndị Izrel rịdara. Jehova rịdara n'ihi m imegide ndị dị ike. Ndị mgbọrọgwụ ha dị n'ime Amalek siri na Ifrem rịda, na-eso gị n'azụ. Benjamin n'etiti ụmụnna gị, ndị onye ụkpụrụ siri na Makia rịda, ndị ji nkanaka ode akwụkwọ ese ihe sikwara na Zebụlọn rịda. Ndị isi n'Ịsaka nọnyekwara Debọra, dịka Ịsaka si dị, otu a ka Berak dị. Na ndagwurugwu ka e zigara ya n'ụkwụ ya abụọ, na mmiri iyi niile nke Ruben ka oke nzube obi dị. N'ihi gịnị ka ị nọdụrụ n'etiti ogige atụrụ gị, ịnụ ogbugbo ọja a na-egburu igwe atụrụ? Na mmiri iyi niile nke Ruben ka oke nnyocha obi dị. Gilead biri n'ofe Jọdan, Dan kwa, n'ihi gịnị ka ọ nọ n'ụgbọ? Asha nọdụrụ n'ọnụ mmiri oke osimiri, ọ bụkwa n'akụkụ ọwara mmiri ya niile ka ọ na-ebi. Zebụlọn bụ ndị nyebigara ndụ ha ruo ọnwụ, Naftali kwa, n'elu ebe niile dị elu nke ọhịa. Ndị eze bịara buo agha. Mgbe ahụ, ndị eze Kenan buru agha n'ime Teanak n'akụkụ mmiri Megido. Ọ dịghị uru ego ha nara. N'eluigwe ka ha si buo agha. Kpakpando n'eluigwe ka ha si buo agha, kpakpando si n'ụzọ niile ha tụliri atụli buso Sisera agha. Mmiri Kaịshọn bupụrụ ha, mmiri iyi ochie ahụ bụ mmiri iyi Kaịshọn. Mkpụrụ obi m, ị na-azọ dị ike. Mgbe ahụ ka ụkwụ ịnyịnya zọsiri ike site n'iwuli elu ahụ niile, bụ iwuli elu nke ihe niile ya dị ike. Bụọnụ Meroz ọnụ, ka mmụọ ozi nke Jehova sịrị, bụọnụ ndị bi n'ime ya ọnụ nke ukwuu, n'ihi na ha abịaghị inyere Jehova aka, inyere Jehova aka imegide ndị dị ike. A ga-agọzi Jeel karịa ndị inyom, bụ nwunye Heba onye Kenaịt, karịa ndị inyom n'ụlọikwuu ka a ga-agọzi ya. Mmiri ka Sisera rịọrọ, mmiri ara ehi ka o nyere ya. O weta nso ya mmiri ara ehi nke rarụ ararụ n'ọkwa ndị dị ebube. Aka ya ka o setịrị na ntu, aka nri ya n'ọtụtụ ndị na-arụ ọrụ ike. O were ọtụtụ kpọọ Sisera, ọ kpọrọ ya n'isi, o wee kpọpuo ya. Ntu ahụ wee bapuo n'akụkụ egedege ihu ya. N'agbata ụkwụ ya abụọ ka o ruru ala daa tọgbọ. N'agbata ụkwụ ya abụọ ka o ruru ala daa. Ebe o ruru ala, n'ebe ahụ ka ọ dara laa n'iyi. Na windo ya ka o lepụrụ anya tie mkpu, bụ nne Sisera, site n'ohere ịnara ifufe. Gịnị mere ụgbọala ya na-anọ ọdụ ịbịa? Gịnị mere wiil nke ụgbọala ya niile ji laa azụ? Ndị isi ya ndị inyom ndị maara ihe na-aza ya, ee, ya onwe ya na-ekwughachiri onwe ya okwu ọnụ ya niile. Ha achọtaghị, ha ekee ihe nkwata. Otu nwa agbọghọ, ụmụ agbọghọ abụọ ga-adịrị nwoke ọ bụla n'isi n'isi. Ihe nnweta, bụ uwe e sijiri esiji, dịrị Sisera. Ihe nnweta, bụ uwe e sijiri esiji nke a kpara nke ọma, bụ uwe e sijiri esiji nke a kpara nke ọma n'akụkụ abụọ, nke dịịrị ọrụ ndị a kwatara. Otu a ka ndị iro gị niile ga-ala n'iyi, Jehova, ma ndị na-ahụ ya n'anya ga-adị ka anyanwụ mgbe ọ na-apụta n'ike ya. Ala wee dị jụụ ọgụ afọ abụọ.